Igbo ndị ọma ndị m ji eme ọnụ, unu anọdịla e? Asị m ihe ọma mere onye mekwara ibe ya. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ aha ụmụ anụmanụ n'asụsụ Igbo. Aha ndị Igbo na-akpọ ụmụ anụmanụ dị iche iche. Our topic today is names of animals in Igbo. Names of animals in Igbo. Ngwa tọọ ntị n'ala ka ị mụta ihe ndị Igbo na-akpọ ụmụ anụ dị iche iche. Mgbada, antelope, ụsụ, bat, nnụnụ, bird, nwamba, cat, ọkụkọ, chicken, ehi maọbụ efi. You can call it ehi or efi. Some people call it ehi or efi. Anyone you want to call it is still correct. Ehi maọbụ efi, cow. Nshịkọ, crab. Nkịta, dog. Ịnyịnya ibu, donkey. Ọbọgwụ, duck. Ugo, eagle. Enyi, elephant. Azụ, fish. Awọ, frog. Ọ dị mma, ebe a ka anyị ga-adọbiri ya n'ụbọchị taa. Ndị Igbo na-asị o, ụbọchị nta ka anyị chụọ ya n'owere nchi. Follow me on Instagram, subscribe to my YouTube channel and click on the notification bell to be notified whenever a new video is posted. Don't forget that constant practice is one of the keys that will help you to learn more faster. Ọ bụ nwanne unu Ibe ya Okwuchi na-asị unu bye ka ọ dị ụbọchị ọzọ.